Anywhere we demolish an illegal structure, or kidnappers or shrine or any illegal structure, the state government demolishes. The property becomes that of the state government. So that going forward from today, this property is now that of Anambra State government. From which here we can now decide to develop the health center. I mean, people going against the law, Anambra State government homeland security law. You ask yourself, are they not in Anambra to know what is happening in Anambra? Alijumozi makasinsa akwali leba inefu fupe mutebe monwemu. Ene baiti lego millions of naira. Well, I mabundi kwala not dinana. Ayama efechi ala ndo zo na efechi ala anyị. Awelu ya. Awejiri makana hana akoka, makana ha ji ego, ayejiri ego. Wepe kwaliko ofufe nsa anyị. Nke ana nna anyị ha. Alikota ya. Sai na ibu kidnappers. Hello, illegal structure. Awesizi anyị na ha ga-eweli ya. Welo health center. Ebe illegal structure ka ha ga-alụ health center. Alụzie health center ma mbụzi illegal structure. Mbụ wasoro na ilele na alili jụrụ anyị obi adịla anyị mma. Obi adịla anyị mma na alụ na-eme n'obodo anyị ya were ọnụ ga-ekwula anyị. Obodo anyị bụ ụmụdara na nke alụ na-eme anyị were ọnụ ga-ekwula anyị mbụ wasoro na anyị tụne soro na anyị na-ele na alili jụrụ anyị obi. Anyị ama onye anyị ga-agbakwuru anyị ama onye anyị ga-akọsala. Ndị ọdịnala sị ka anyị nọkọta ka ebe ya ebido anyị wee sị na anyị ga-ebido n'obu na nka maka na ha hapụ isi aka wee gbaba orio so anyị wee bido ebe a tudi esenti na alụchala ihe ọma nnukwute mma onye gafeta ebe ọ na-asị gịnị ka alụla ebe a asị ya na unu mmụọ ka alụrụ ọma mmadụ otu a so ịfụ na ọ na-akọntradikti ihe ndị ụka bụrụ anyị n'obi na n'ọnụ na akịrịka ka alụsị na-ebi adịna ndị na-ekpere alụsị ga-adị ka alụsị na akịrịka nkịrịnka so nke a mara mma ya akwatu ya it must be demolished as far as na ọdụghọ nkịrịnka then ebe a bụbụ ọfịa nwere onye ma ebe ị na-agafe ebe a n'abalị egwu na-atụ gị ewee dozicha ebe a tinyecha ya street light right around ebe ọ bụla ị nọ ị ga na-afụ onye na ebe a so ihe a out of jealous ka ha ji wee bịa ebe a ewee sị na akpọrọ anyị meeting on Friday last week anyị jewe meeting ahụ ebe ụzọ wee ndị udo ga-achị anọkọta ikporo ndị udo ga-achị bịa ebe a wee na-asị na ebe a na ama na ebe a dị na site yona na ekwesịghị yuzi wee mee health center a na-elu ha half plot ka anyị ọ dị mma iji mee health center but unu ụka niile alụ n'ụmụ dala ma ndị nwechara more than 5 plots onwe nke dị mma ime health center onwe nke dị na Afudo dị na center ọ dịghị mma Lagos 5 nọ n'ime ebe a bụ ebe ka eji mee health center anyị na ha na-eji ihe dị na ya akpa anyị meeting mgbe a na-asa anyị na-enwe meeting on Saturday morning bọsị ha batara iri ji mgbe ndị stakeholders batara iri ji Friday ka a na-agwa ihe anyị wee jee ka anyị jee be mmadụ ka a kpọrọ anyị o ebe ọ ga-aba mmadụ sị gị si be ya pụwa ịpụwa so achọghị ka anyị kwuo okwu edobe anyị na main road so anyị chere akpa anyị ka anyị bata anyị nwere na-echezi ka akpa anyị bata kọmishọna pụta na emechago meeting na conclude go na their conclusion bụ na ya ga-abịa demolish na ha ga-abịa ebe a the following day na ha ga-abịa kutu ebe a anyị na-ekwu asị na ọ bụ ọkwasa ebe a sef nọọ nke ọzọ anyị lụkwuru the other place na a ga-akwụgbu udo na a ga-akutu ha na-abụ so anyị were chere na-egwuregwu na ka esi ekutu ihe a since ahụ kwana ka anyị nọ n'ebe after ka kutu ebe a enwekwa ebe ọzọ eji ekutu ụkwụnụ ga-akpọrọ m kụnụ je gosikwa m
The second place, actually. Can you go that place? Can you fear? Igbo ba ima mmanụ unu n'anya unu afọ ihe aka na-akpọ direct attack nke a dị second worship place ebe ha na-enwe ọgbakọ efechi nke na-akpọ ogugu udo nke ọzọ bụ obunanka nke aka na-akpọ ogugu udo otu aka ya bịa n'ụmụdara na nka enwe Anglican nwee Catholic nwee choosing nwee redeemed nwee grace of God nwee deeper life from A to Z bụ afa church ha ncha dịcha na ụmụdara na nka now ndị arụ nwa na-achị obodo under the leadership of Okechukwu Ezeobi nke bụ the Commissioner of Works Anambra State ejeghị kuri any of the church nọ n'ụmụdara na nka na ọ bụrụzie ebe na-abụ ụmụdara na nka ndị omenala na-abịa efe chifa ka ha bịa mee gịnị were bulldozer mee gịnị kwasa so biko anyị na-ebe akwa na-ebegharị His Excellency Prof. Charles Chukwuma Soludo, the Executive Governor of Anambra State. Ha bịa sị na your government is sikwa dị ebe ndị a na-efe chifa mana mụ Mathias Ezeaku nke fụrụ na ya nke ukwu mana your government your stand bụ gịnị freedom of worship kama eji n'ebe ahụ ije ekpere chi ga-eme gịnị egwu mmadụ wayo mina eje ụka mina eme omenala mina akpa isi ala ebe a bụ ebe obodo ihe abụrụ private shrine ihe abụrụ private worship center ihe community worship center na ndị a sị na ha ka chọrọ ịdị na-efe chi ha n'iru ogugu udo ya na n'iru obunanka unu nwa na-eje Catholic jevenu unu nwa na-eje Grace of God jevenu unu nwa na Anglican jevenu rapụrụ na ebe anyị na-efe chi anyị ewere bulldozer mee gịnị under the leadership of Okechukwu the Commissioner of Works Anambra State so anyị na-arịọ the government of Anambra State to do the needful His Excellency Charles Chukwuma Soludo biko ka ịgbata ọsọ enyemaka na nya bụ ifere bụ ife anya mmiri andọ ihe na-ebute religious war n'obodo maka na mbọsọ ụka na ha akwado yi life ejeweze n'ime ụlọ ụka ụmụnna anyị enwezebe ha ya ejefe chi nkefa efu na nya bụ ihe na-ebute gịnị ọgụ maka na asịrị ụdara dala nwunye di mme gịnị anyị wee na-ayọ ndị chọọchị biko unu rapụ ndị omenala kafa bili o tegunu mewere kunu megbuo omenala ka na ogbu unu ruo taa and omenala ga-adụ n'ana maka na ọ bịara abịa kama ihe anyị na-ayọ ndị ụka na-akpakekpene ndị ọdịnala ka ha binikwe practical fight maka ha binye ọma mbekwa ebe ihe anyị bụ ndị omenala ji dị kam na anyị ma na ụmụnna anyị bụ ndị furu efe amara ihe ha na-eme na mmadụ na-egbu nwanne ya na anyị ma na one day na echiche ha ga-eme gịnị ga-echi ya azụ anyị adị peaceful maka anyị ma na anyị nwe ana onye nwe ana dị ewiwe ọkụ so anyị na-ayọ gọọmenti of Anambra State biko bịa gbatala ya si enyemaka Igbo niile all over the world bịa gbatala ya si enyemaka maka na this case okwu anụnwa the law of Nigeria will take its place nke a bụ eziokwu anyị ga-achụ ya ụtọ ọbụla esi achụ ife with the law of this country that law protect traditional worshipper ndị ụmụdala na nka ga-eji ya wee chọọ justice ha ga-enwetarịrị ọzọ dịka ibe ya bụ m chọrọ iju unu enwekwere village chairman village chairman village chairman in your Lord Asikuri community chairman in your Lord Asikuri village chairman in your Lord Asikuri kede onoboda aya fun village chairman no na so to obi adịghị mma onwe ife ndị omenala mere ụmụdara onwe ife ọjọọ agwara m ndị bịara ebe a na onwe ife ọjọọ hụrụ n'ebe na ụmụdara ndị omenala ụmụdara na-eme kama na anya ụkwụ na obi ọjọọ ka ha ji na-etiriti anyị badị anya ụkwụ na obi ọjọọ ka ha ji etiriti anyị badị mana asị Chukwu na ndị a na kpere anyị ikpe ekene nụ I
Emanasi na imi bewe ọ na-ebewe ịwa ọchịfụ na Mathias Ezeaku so na ndị kwudo na omenala baị ga-adị in a right way ịkwụwa aka ọtọ so ụmụnne anyị abịa mfe ebe ha na-ebe azitere m ozi n'akụrụ ebe ha na-enwe ofufe asị na ọ ga-ewucha ama n'obodo ofe ajụjụ ka anyị chọrọ ịjụ ọ gị nyere iwu ka eje tụrụ ebe ụmụnne anyị na aka ndị obodo atụ ya aka ndị obodo ebe ochie nnọọ daalụ ịwa ọchịfụ na mbụ mmiri a sị na ihe ọkụkọ bụ mmiri achụ dị ya mkpa ejego mfe ebe ụmụnne anyị kpọrọ mọnụ ndị si na ha ga-efe chi nna nna patan na-egbughọ mmadụ na-eme ihe ọjọọ tọọ iji ọjị na nzu na edo na iji anụmanụ tụrụ ndị iche aja emetara ya gboo na okpukperechi akapa chọrọ ife fa wee betara m akwa gbara obere akwa bịa na my place na my office wee si na apịrị ebe ha na-ekpere chukwa and now state government the government of His Excellency Prof. Charles Chukwuma Soludo nyere ọda sikiri ebe ha na-ekpere chukwa no illegal structure nọkwa n'ime ya na-ekwukwazi na the leader onye lead the movement a na-akpọ Okechukwu Ezeobi bụ the Commissioner of Works Anambra State nọọsụkwazi na a ga-eji ebe arụkwa health center wee na-asị ebe nwere illegal structure a ga-eji nkụzi alụ health center so ihe m dị alụ bụ ịjụga ajụjụ biko ha si na ọgụ nwa bụ chairman of this community obodo biela aka na-akpọ as chairman wee yọgụ biko nkụri ya akụriri ebe a ọ gị nyere iwu dịka chairman obodo si kụri ya mba ịma ka mee ka ọ dị straight ịma ihe mere bụ na ụmụnne anyị ndị a my subject ha nọ under my leadership na the community ịma ibe n'obodo a na-agba na nka anụgo ọgụ okwukwe 1993 a nọ ọgụ okwukwe na nka egburu mmadụ na Augustine Eze and Scholastica afọ ha ka eji mepe ọstika m na-emega akọdeji adị ebe a aba mmadụ na-aba Augustine and Scholastica afọ ha ka eji mepe my father wee gara war and egbu my father mma my father enweghị aka ebe a ha enweghị ebe a wee ọbịa so anyị nwana mgbe e mere ihe a bịa kwuo ihe gbasara ọgụ okwukwe again na anyị nwa ndị involved na the matter na mgbe dis call bido batawa after na ụmụnne anyị adị mechara dedication goes wee bido ha mechara dedication wee bido tinye na platform obodo someone called my attention that day mbata mee ya address gwa ha na ụdị ihe dị otu a ha tinye na their own personal platform onye a na like ga ịfụcha ụmụ ihe ebe efechara ọbara ịmaghị ụmụ ihe a so after the whole thing the whole people nyecha m thumbs up 2 weeks later someone brought the same video into our stakeholders forum from there ha bido kwuo so na-akọkwa ihe dị na the matter even na constitution of our land constitution obodo anyị na page 8 o kwuru si na ọ bụrụ na ejide gị ebe ị na constitution anyị bụ 2001 ga-eleviri ya 2001 ga-eleviri constitution na ọ na-enweta gị ebe ị na-achụ àjà na ezinanọ na ihe akwụ ehu n'eli ihe dị n'akwụkwọ enwetakwa ebe ị na-akụ ekwin ma ọ bụ vodo na ịkpata dibia ọnọbego overnight ọ dị na our constitution so ụmụazị enwere mgbe ha ji weda iwu obodo mgbe gwa ndị stakeholder mgbe gwa ha na ihe anyị emenwu ịbịa na dis community a na-akpọ Moda village na nka anaghị ekwu okwuchukwu ụtụtụ ihe a na-emekịta morning class oge ha bido ịkọta na mgbe ahụ na ọ na-abata be na be ndụ n'ime nnata weekend mmadụ ewere megafon bịa n'isi ebe akwụrụ ọ na-ekwu okwuchukwu some people we have to regulate them anyị nwanwụ ndị executive obodo bịa n'obodo kwuo ogene anyị nwere ogene ka anyị ji akpọkọ ndị be anyị kwuo ogene ndị mmadụ bịa na the center anyị ebe a kịta obu na nke ahụ bịa ebe ahụ anyị gwa ha anyị achazi ndị ozi ọma ụtụtụ na our village again anyị ha 3 positions 3 points ka ha na-anọzi anyị mere ha approve that junction hall anyị anwa the market enwebe a na-akpa ezinanọ na mgbede ebe a even the people living close to that ezinanọ agitated that na nwere nke ezinanọ abịa tii na my junction ebe a then them don't need it later na nke born again Christians came to our meeting ndị executive so my vice chairman bụ catechist ndị Orthodox ka ọrụ nsị ya ngwa anyị na ndị a gbazie ihe a o wee kọwara ha na anaghị agba okwuchukwu ha mgba ma nọọ na ihe ha na-eme the wrong akọrọ esi ha nke ahụ kwụsị na St. Jude ebe a o nwere Catholic church ebe a Reverend Father na ebe ahụ na-eme ekpere mgbe ọ ka na ekpere ọ dịka Friday night ka ha na-eme ekpere so ndị na-abịa ekpere ha na ndị nche anyị na-enwe nsogbu anyị na Reverend Father sit kwada na akpa ya maka ndị ọbịa na-abịakwa dị ekpere ngwa ha na dị ntị mụta ndị na nwa ihe ndị a na-eme dada iwu obodo we regret them the structure ha dị ekwa dị mụ na ndị executive nke bụcha bita agbara mkpanaka m adụghị ya ana ya ha abịa ana anyị nwa abịarọ ekwunye n'iru ha na anyị nwa ama mbịa because onwere ihe ndị a mere mụ nwe ịbịa kwuru ebe ha si chairman obodo bụ o nwere ka ọ na m kwuru ebe a banye na ndị ego agbadị ebe a yes and ọ bụrụ na ejere kuri dat ụlọ ụka ụlọ ndị ụka St. Jude anyị ebe a ga-akụri ya ha nwekwara right ịbịakwa n'ụlọ ụka ebe a bịakwuru ya then one of our stakeholders nwere ụlọ ụka na mgbede ebe a Redeemed Church they have the right to go there and demolish the church ọ na-aga ebute nsogbu n'obodo ma since then I've been coming them down n'aka m ha down by the very peaceful until ha bụrụ ahụ ụka bata when they called me a gwara ha n'obodo anaghị etinye aka n'ihe gbasara ahụ ụka that obodo can regret
mana ọ bụrụ na ụmụnne anyị ndị ahụ ndị ụmụ dara ebe a na ha ndị ọbịa that is where we come in. Ọ na-ahụ kịta na ha ndị ọbịa bịa na-arụ ihe ahụ be anyị now ana ha na-alụbe ha lụrụ dị ụlọ okpukperechi ha onye otu ha nyere ha dị ana ọ bụla n'obodo ka ọ dị memba nyere ha dị anyị ọ ha n'obodo ka ọhụụ ihe anyị mere ha mụnwa ajọ ha personally about yes ọ bụ ihe a na-ebute nsogbu na ọgbaghara na obodo ọ na dị nsogbu na ọgbaghara bata ọ na-ọbịa nwechara link onwe ndị nwe ụlọ na London ndị nwe na US ọ na-ọbịa nwere na-ewe mụnwa ebe aja mbi nwe ọfisi n'Ọka ọnwa ya tabi akwụkwọ. Look at me, we are enjoying peace. I came in as the chairman of Umada Village Nanka 2023. All from 4 months, and that was 4 months from the behind I hands off and go. I need peace of mind. This is my father's house. I had 5 boys and 2 girls. I'm an orphan. Now I'm going to do one. So here in the Romans, I can never support that. They started by Nahana form, now you can't train looking kidnappers. Train, oh, when I'm a porter, but all these guys, all of them. I will not deny them because Nahana here like that one among chairman and ask for support us as the chairman of the union, our logo, umbrella. That umbrella will not get here. That umbrella covers everybody. So, as the chairman of the community, all of them under my leadership. And when I know, there must be a synergy between both sides. I don't wake it alone. And I told them, I was from a local kind. I'm not over there, but everybody over here. Now, what can I go to? Yes. I'm not on the whole answer. I'm in the meeting. No, I'm not phone on to you. I don't mean okay, and I got Catholic, and I got it, and I got Pentecostal, and I got it. And I also told them, at 2024, I will only hand up of Uncogenando. Abuncogenando is a scheme. I'm a drive on our community. I can't understand. There was need to go over Obodo. No, home, 98, the undergone time with the people. I did that in 2024. I'm a Muslim minor. That was when I made this statement. That community unites, religion divides. Community unites, religion divides. Because now, Obodo, now I don't know Obodo. And I look at my on this segregation. Now, look at me. So we have been handling this thing since 1991. That's right. And the buyer, I now manage here. Now manage here. Now manage. I now manage. I try to forget the environment. When you can manage here, the thing of my kid, I have a one of our brothers who one barrister, only one Hadi, one 11 and he said, I can't see the home. I don't want working now. I'm going to go. On a one point, I will still go here. I will go to room to check in. One of our team members in the room, that's on my I will still go to room today. Oh, what kind of thousand? Yes. Since he had I have to hit over that. Since he had to do. Since this was started, I have to hit over that. Even a day. Which now we had it, asking him. Let us not go into this war. Let me try and see. All under the violence, you would have to do. Hey, guys, yes, I have passion. I don't want to do now time for the community. I want time for the all. And I name of my I name of all accountability. Now, I'm not with integrity. Forget about the pulling and pulling it. Because I went all over. Oh, no, I want to go over. Don't sign a go. Any committee head this and that. I can't handle this threat. Need to put number. How will you take this? So I can never go against the woman. How get against the law of the land? I must have a constitution. How am I you over the team? So he take Nanka. I need to give another Yamita Mbolo. On Facebook and now forget. Come over and say, we have. For the building. All the topography. Even naked, Una, the other move. Let me have ancient land. Ever get in Nanka. Ever Nanka, ever that place. Yes, now I in Nanka now. I only have Obodo. Ever have a privilege. Ever where the Nanka that place. The topography, they are doing over the Canana. And the engineer on the design. I'm an architect. I designed the structure for them. Earlier with Yamuda. But all that I got here. Even when I got it, I don't argue to me here, but it got. Okay, I'm a giant, and where the hell with here? Draw your head up. All one is Arabia, had you doing Jackham as an architect, market. So the building is very neat. And that place, yes. And I have to here because we can in here. Apple work 7.
that represents Nanka Anambra, 7 grade elder, yeah, 7 grades, Ababa, Enugu, Ifite, Amaka, Omodala, Obahaniti. So that's 7 men represent the 7 grades. Then again, I saw the young one. When something that came, the minaret, all the minaret, don't worry, 1, 2, 3, 4, that represents I was the one who designed this with the help of one architect from Omaya. I said to he's good in traditional architecture, of course, and do the design. Oh, that's why he gave out for the woman. Do not they all they catch it. They put the building goes to work. I'm not doing it. As a whole chairman of the community, if Umunayana, but here Kanyaka, often at the structure of Talife. Due to no here structure be on the field as an architect, alone as a building engineer as well. Goes in here and never apprehend my comprehensive chairman over that man again. Because Neo men have we have Bendo can and the church as only church or of the church in America, only by his own support and again idea. What goes in yes, natural peace, no, but and the chairman was in an religious war. No, but Ando can handle men. Yes, the body of Matna. Undoka Biakwana, Panite, Sino Governor Soludo sent the Fabiakulie, destruction. Makambo only mentioned Anambra State government, all the number 1 citizen with the governor Kena Papa. Or where's your because so young Aboni Sinding Che in Geta and Anambra State. Or where's your yes, so I know His Excellency Charles Prof. Chukuma Soludo. Kina Banyana Okwaka, Umunaya with the justice. When they back when I spend millions of naira. Now, Papa more than 100 calls. Mubiko Umbia, be petrol maybe Nanka, and actually they are violent. So, because Anama Yondi, Kain Chani Neputo Seek and Omen and I, or the Nanai, as Ronya Biri, Ibiabi, or the Bema de Bunem, on our one. So, Chairman and Darwin, everything I got here, and I'm now ready for the structure. For not hear them. Oh, no, we had done Robodaya. How much do you now? I will hang. Because all know when you have it, the report will come to us as the executive of the community. I went there in fight. We are a bona fide member of this community, and we are all financial members. Like more than one diva. I want to do one thing for this year. And financial today. I didn't over. Then if I want to this year. So therefore, because of Batako, now our worshiping center, I believe them. For my nanny, talk Angela Kadujo. Kodala, Tono and Kog and Number. To make a song over Ganilu. I want to know why open the Obunanka traditional worshippers. I want each and every one of us contribute to let what they go. I will contribute to check out about 300,000. When you're if you wear for dog, nobody Ganilu, traditional worshippers, donate 300,000 naira. If you wear for dog. And the place is written in the platform. Open traditional worshippers, 300,000 naira. When any of them look at in the Bundia, Panala, you go one hour. Will you guy now? Today, I put I as in Dojo. You don't well, nobody. You don't want to do it. A fire can do it. Nobody. Whoever can join because Umunam, I saw one in the way. Usually, who else to be good? I can't wear for time, nobody started. I wear Baba, if I need to know who justice. Yeah, I wear one Ioka. Well, so I is when with the Onisa Mazi as a job. I can't reach naked. Now than would you apply, nobody can tell. If you went on the middle twice, you want to carry my hand to know I cannot do. Where's not His Excellency, see the white, but which I doubted. Because I chose justice. And justice like I get.